tetemo tonde todamo bodu meja obona nyere nwa obodu meja ya ka ma ezigbo nri n'ọgbọ obodu meja tonde ki tetemo na iwe wago nkịta ma bụrụ ndị oriri tonda bụ igwe ma anụmanụ achịrị riri obu n'aka tonda na mmanwụ nọ na akpọ ọlaghị ejegwugbo ma echerekwa na chi mgbede eje m n'anya tonda ga-enekwa gị tonda ga-enekwa gị tonda na mgbịrịgba ogogo na-akụsi ike eke na mmanwụ kenere gị n'egwugwu ọnụ ga-eji ekwu egwu n'aka ka eji eme ọnụ ga-eji ekwu egwu n'aka ka eji eme ọ bụrụ ibe ji ime ọnụ ekwu na nwoke ama na-akarazi ibe n'egwugwu tonda ayacha ma otoro ọgba ọgbọ mgbu tonda tadị na nnukwu ibe mmanwụ na-ekwu egwu mmanwụ eji mara obodo mmanwụ etiri n'aja agụ asị na agwa ọkụkọ ọgba ọkue onye amụma tonda nwe jụọ maka gị na asị na ọgba maka na ọgazi na-ebi n'aja agụ ejewugbo mo na nwenu malụ mmanwụ onye amụma a na-eti onye amụma ọ na-awa gị ga-amụ ntị ka mgba gị